Otu jikọrọ ndị ọrụ na kansụl ime obodo na Anambra State akpọrọ Unified Local Government Workers in Anambra State akwadogo Gọvanọ Chukwuma Soludo maka Ichi nke Ugboro abụọ dịka enyekwara ndị isi nchịkọta kansụl ime obodo atọ nkwanye ùgwù maka imebe nke ọma na ije ozi ha. Ndị enyere nkwanye ùgwù a gụnyere Odoziakụ Rita Chike Obekwe nke kansụl ime obodo Awka South na Maazị Martin Obimbekwe nke kansụl ime obodo Njikọ Ọka. Ndị kansụl ime obodo anụnwa bụ ndị mere nkwado ha nyegara gọvanọ na ogige Prọfesọ Dora Akụnyere Women's Development Center dị n'Ọka. Onye ọrụ anyị bụ Ngozi Obileri soro na ya bụ mmemme maka ọrụ anyị ka o si gaa ugbu a. Ndị ọrụ ahụ bụ ndị gosipụtara nkwado ha site na ọtụtụ egwu ha gụrụ gọvanọ na ya bụ mmemme nke Local Government Service Commission Week nke afọ 2025 a, nke isiokwu ya bụ ịkwalite ịrụsi ọrụ ike n'etiti ndị ọrụ okpuru ọchịchị dịgasị iche iche, atụmatụ solution. Ndị ọrụ ahụ bụ ndị kwuru otu ọ dị ha n'obi site n'aka onye State Coordinator Solution Vanguard bụ Comrade Obiora na onye State Woman Leader Solution Vanguard bụ Oriakụ Rita Chike Obekwe kọwara na ha mere ya bụ mkpebi ịkwado Gọvanọ Soludo ka ọ gaa n'ihu ịchị Anambra nke ugboro abụọ n'ihi ọrụ ọma niile ọ na-arụ na Anambra. Na mbụri n'ozi ekele ya ka onye isi Anambra State Local Government Service Commission bụ Barrister Vin Ifeanyi Ezeaka kọwara ndị ọrụ local gọọmenti ahụ ji n'aka ha kpebie ịchụrụ Gọvanọ Soludo nta vootu maka ihe ndị ọ na-emegasị nke ha bidogoro site na njegharị ha na-ejegharị na okpuru ọchịchị niile dị na steeti a, ịkọwapụtara ndị mmadụ ọrụ Gọvanọ Soludo na-alụgasị. Ihe pụtara ihe na ya bụ mmemme bụ nnapụta nzere ndị ọrụ ahụ nyere Gọvanọ Soludo bụ nke onye napụtara na ya bụ mmemme bụ osote ya Dọkịta Onyekachukwu Ibezim. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.